Amen. Oji ụgwọ. Oji m ụgwọ na ojiri m ụgwọ ọ gbasara na ndị otu jụọ ya nwanne ya nwoke ọ nọ n'ụlọ ise m ise m oji m ụgwọ Mgbe ọbụla na-ajụ esi nwanne m nwoke ọ nọ n'ụlọ ka gbasara gị n'ite jee ka ije anụ ọdị hapụrụ n'ite ite bụ nwanne m nwoke jee anụ ọdị hapụ ite aka ikwesịghị ịlụ di hapụ ite enwe ọnya ka ego enwe nọ n'ime ọhịa ọnya ka ego kedu gbasara ịlụ di na okwu akịta eziokwu nwanne m kwala ikọ mechie ọnụ ịsọ anụ mpama onweza mmeri jee ka ije atọ dị nụrụ hapụ nwanne m nwoke aka na-eke ede ife bụ enwe nọ n'ime ọhịa ọnya ka ebo eyi ewara afenyi ihe enyi na-aga n'ụzọ mmanụ ekwesịghị ịga n'ọhịa anụmanụ nwanne ya nwoke ite ga-anụ m Itenye m love gị ite ma hụrụ gị n'anya ite mụ na gị ga-ebiri ite ma hụrụ gị n'anya ite mụ na gị ga-ebiri no itenye m love gị The blood is water. JJ Tonina. Sorry, okay. When you see my job, Guma, now one, Emugo. Kamama, Jim, why a tata, man, or why, don't put my dear chair. You might hit a guinea chicken. I did it, you call Jen, or what Jen, top here, sending my head. Now, one more. Muna go when teacher muna do. Ebu mo ekabu mo as. Mami am je putu. Ekabu mo as. Oni tolom. Mo. Ina asum mo je. O eyi ko wo. Oburu road, oburu chele ko ji. Top here say my head. Na kwa ma po yam je. Ma po yam je putu pese pam na aboni getare ha wa ga ma ni kinya. Ka mari me ya ke ta. Agwa mo na go go. Eno be ha, no be ha. E ko ogu mo as. Na mo akwa wo ero. Ah. Oh, papa yo ka wa ya. Ya. Na be do ida. Hey. E ko ni manya o. Tu, e hu wa se na po. Iya bu gbe ni progress. Iwo puche. Iya aju ochicha aju ogiga. Hey! Uma se se na uma go olobudo no. Ha gbago turu ide. Kenke mu mwazi. Ndeka. Mu mwazi. Na, ya. Afa na ya. E ya bu gbe ni progress. E ya aju kwa ochicha aju ogiga. Ndeka mwazi. Na ko ta ma mi ki lo. Afuse ta mi. Kuni ka nya mbe na se keta. Anya acha. Na ko baba. Na lo kwani ma. Ite kula ba. Iya ba ba ilo. Ewo kan. Ogi. Aku si do. Ni ma ko mo ogi. Nda, ondo ko ma ko si. Oboy. Ebijele kam geje ebigala kam gaga iyiriri kam gerio ite mo ahụrụ gị n'anya. Achọtara m nwanne ya nwoke ite. Oh, ite anọ ya mkpụrụ akwa. O nwere ozi okwu na o nwere ozizi anyị ọgbatakwa na ngwa. asị m ka m bịa fụ ya. Ọ batasị ya na afịa. Nsogbu adịghị. Ọ dị anyị agwa anyị. Okay, got it. Bye bye.
Hey! Manachero, all work I take with us like one night work. If Ramania, oh, Dianania, oh, Businania, no like Rea, but also Babio. Mana, you may better. It made him Bocacinic in the room near the canteen, sister, near body punishment. I run an in on our kind on a cool way up, wow, probably. Epitos for ya. I take it. Wow, my son, go my So you may Agawaga. Because you want a name aside. no, you're not going I go and I go kagi. I go and I go kagi in no now. You begin a neighbor, Quebec again. if you're not home. I don't go to home, pay for candy. On I the calica. God, all the ọrụkwa ụmụaka dị ụta na nna-achọ ọrụ mana nna-achọ ndị ọrụ mana ọ bụrụ nke ụmụazị Cherekwa. Ọ bụkwa maka na anyị bịara ịchọ ọrụ gị ga-eji na-akparị anyị. Nke nke ilesa anyị anya sị na anyị bụ ụmụazị. Nnesi okenye na-akpọ otu asị na anyị bụ ụmụazị. Ọ ga-abịa chọọ ọkpụkwa mkparị kwụsị ya. ama lụnwu ihe a bụ great ị ga-ebunwu distin ga-atụgo nwe n'elu ebe a kịta Chọkọta ka ntụ onye akụta atụ onye akụta atụgo n'elu ebe a. Gịnị bụ na m emefu kreti? Oga Chioma agwago, adịghị fly nọ anyị bụ ụmụazị. Onye jiri arụ na anyị asịrị ike gbachikọ ọkpaka. Ọ na-efu alụkọ omi enweghị mgbe m lụrụ ọrụ arịta ya ọ na kondishọn dị achọ eji ka bịakwa chọtara ọrụ. Ọkwa ya ọdịnete na-akpa ya ụmụazị nwụrụ kaadị. Ọrụ ịfọkọta arụgo m ya na aka ya mbata na Naịjirịa. Dịka na ọrụ adịghị sị ka mma akwụ na Naịjirịa ebe a. Ya gị jụrụ na-asị na Chọọ ọrụ ala ọlọ na-atụ ụtọ. ọ ga-abụkwa mkparị kwụsị ya. Unadan ana m asụ Hausa dị nụrụ ihe nnekwu na m eniduru ụmụazị na my shop Ọ ga-ahapụgodu nke ụmụazị eniduru anyị. m kids eniduru Ọ m ga-anya ya ọrụ, hapụ ya. look at this place na-eke esi arrange si everywhere enweghị ị ga-arụnwu ihe na aka ga ga-eru ebe a Ebe ụmụazị na-ekwu ọ na-enwedo m iwu akwụsị anyị ụmụazị ọ Sikọrọ akụ ekele ka ọ bụ na ya bụla grade. Nna ya nakwa nka. taa bụ ụtụtụ eniduru m nonsense please get out of my shop Ọ ga-abịgo before I call security now mma akpọrọ gị ndị nche now onye anyị na-ekwu ka a mara ma enwere ihe ị ga-emere anyị biko. Mana Atịrịsị ego nri ya ka na ọkpasị. ọga ụmụaka dị very stupid ya mere ya anyị nwere ike iji atọ ụbọchị ọzọ mana orubeghị na nke sekuriti biko. Let's start. Okay. Chedekwa ka itinye ndị ọrụ enweghị ndị ọbụla ụmụazị bịara ebe a kịta na-agwa ha asụcha m iwe this morning I'm very very bored now. Gịnị m? A na-atụtụ Akwụ. Ehenu, Gụwa sokwa atụtụ akwụ. not to come to Apple. You can come, you can look, Mama, my lord. Obodo nwere bịa chọọ ọkụ. O nwere ebe achọ mụ. Mụ ọkwa. Ndị mmadụ amadị ya bịa chọọ gị tata. Ehenu, ka ị si ekwu ka sinima nọ nwere ya bịa chọọ gị tata. Onye nwoke ka nwaanyị. Ọ nwaanyị ifu ya topu na-achabụ ụsọ mma. Ọ dị na iwere ụdị ka anya bụ na. Ọ ya ka m ji ekwu maka ụmụ nwaanyị. Ke
Jizọs na-achọta gị gụwa bụ sọsọ ndị ka ị pasịrị n'ụlọ so nni iri gbago iri gbada iri si na ndomi banye na rice isi na rice ịbanye na achịcha isi na achịcha ịbanye n'ụkwa ka gụrụ dịka ọnụ agaghị m akwụrụ ọdọ ebe a jọọ na-eri ebe natakwana nne anyị na-eri onye ọbụla marasịgo na ile ịbụ oriri n'ụlọ biko nje ka anyị jee tụtụwa akpa ya ịdị atụta ite